aka ji ọfọ ifugonu nwanne m nwoke onwebe ebe anyị je ha ego anyị ji agwụna n'ụlọ ọgwụ ọgwa ka ejegodo ha ka ofu dọkịta sọ ka ọ gwa m nke wee eziokwu site n'ife nne niile nene na labụ nwekwe ihe afọ na-eme nwanne m nwoke wee sọjesi na ịma na-eje na ọdịnala jee chọọ ya wee ife ọkwa ihe butere ebe a mana biko na-ewugo afa na ọ ka inyere aka gwa ihe afa na-ekwu ka anyị wee ma aka ya esi wee wachibe ọkwanụ mkpọchi ntị na-egbukwanụ nwa nkịta maka na ị na-anya n'ife afa na-ekwu afa si nọ anaba ife ji nwanne gị anaba ife ji nwanne gị ana ijide mmadụ ọ dị ka ọ bụrụ ife metere emete ma ọ bụ atụrụ ya n'alụsị maka na mmadụ nwere ike mee alụ ana na-ejide onye mere alụ mmadụ nwere ike mee ife ana na-asọ nsọ ana ga-ejide ya mana ife afa na-agba abụ na nwanne gị nwoke na-atụrụ ya na-alụsị bụ ife ji ya alụsị gbaa n'afa mgbe m gbara afa bụ ha aba kedu ife ọ ga-eme ọ bụ na ọ na-ekwu okwu kịta aka m ajụ bịa sị ya na o nwere onye o liri ego ya ka ọ bụ na ọ nwere ana o lele ana ahụ eti ya na nsogbu onye lele ana lie ego maka na nna anụ ana onye mee nji wee sị na ọ bụrụ na ọ na-ekwu okwu anya aka esi ebe afọ wee bịaba mana ka o si na dị ife unu ga-eme ebe unu ga-ejebe unu pụọ ebe afọ unu afụ aka ji ọfọ na anya bụ ha aba unu fịa ọnya ka ọ dịzi elu unu kpọọ afa nwanne unu nwoke ajụọ ma ọ na-agbara afa n'ebe afọ wee jupụtazie marụ na alụsị eji ya n'eziokwu ka a na-ajụzi na alụsị eji ya n'eziokwu amarụzie ife bụ ife afọ o merụ maka na ife nna afụ n'afa ihe uwe aka bụ edi oji ihe uwe aka na-acha ọcha maka na onye ihe uwe ya dịgoro oji anwụgo ya bụ na onye ihe uwe ya jibere oji ịma na onwe sorogo ya mana ihe uwe ya ka dị ọcha nke bụ na ya bụ ife aka bụ eri ya alụ nke ọnwụ ya bụ na unu ga-agbapụ ya ọsọ unu jee jụọ mara ife melụnụ mara onye o riri ego ya mara ife ma eji wee tụ ya na alụsị wee gbapụrụ ya egbe ya bụ ife wee bịazịa wee tidozie ya nke bụ na o ji ya na oro ekwunzi okwu ọnya bụ ife merụnụ oro ife unu ga-agbapụ ya ọsọ jee mee nwanne unu nwoke ama na aga-azọta ya ndụ ọkwụsịkwa ọ dị mma nsogbu atọ anụ m ihe ikwu ojisi n'ike anyị eme ka isi bụ kaba n'alụ fe mmete ọ ka ọ na-adị driver